Shana na omba kuna ilo mama ina kasina ilo nobo aba ka no wa kwa ekwo ku ewo chari ko mar na ka ni kemu o wa bole a dalo ne what's money money. Daran.
unu n'anya na anyị na-agbagozi maka ihe ọkpụ nne m boko ya bụ ịyọmụ ịọra mma ewọchịa na ọmehụ n'ilo igwe mmadụ na-aga n'ikem n'ikem anyị na igwe geduwe na ife atụ ya bụ aiki ewọchịa n'ilo n'oge oge igwe mmadụ na-aga maka ọjọọ eme n'ilo Aki iwe ego mara ka ebo na so ya ezogo na so bam Ormlego. Colombia. Algo cali algo. Non, bien.
Odema unu na nabu ome kuno gbo wan na gune rimber na nabu iwe na ai mebe go nya mebe una no aki gwego ogwe na umo bele mo metiti anam eruwa kono no gbo na akwasi nye nabu mo eje bi uwa bo ego una ni kwa maruka nde family and friends kwa maruka na ilo no mo metiti anam
Mungu. Ono na ya na igwe ego na-aga siga na eyom dị na Anam n'ọrụ metiti Anam maka na enya ndị aba ma wee na-ekwesị
na mbia mbia legal action. Go money. Amaro nada, yo pues nada que vaya nada, me llamo que ponga todo. Ya está. Money. Zogu. Go mare ko no na me. Ya ta ko. Gabriela. Tu la dia ko te ko le ko we sika. Na so. Cada vez con dua ko jamai
na ba go. Big guy. Alan. Uno mana toke, mana? Odema ebe anyị na-elute bụ ụmụ omelimọrụ metiti anam nya biselo ogbuji nwuko unu wọchi anụ mana ndị jere ibe ọkpa abatabago anyị na-ekele igwe mmadụ eziokwu ogbuji etigolu ugwu daalụ nri nne nọọnị ọ bụrụkwa niile unu wọchi anya ndị eyom na-abata n'ikem Odema unu na ya na ndị yom na lugo no non
Thank you.
What's
What
One more